the speaker so that we'll be hearing. When they are done, we will go just go and sit our
my chair, the lady would have called you to get the whole thing. If you want it. Where is it? Let me help you out. Can I? Okay, the name is Captain. Eh? Captain. Captain. Yes, please. You see, in case I call. Okay. You see, in case I call. All right.
Okay. We, the family of Mwogo, say a very big thanks to Grand Lodge of Nigeria. Thank you very much. It's not easy. Thank you very much. Yeah? Brokodi. All right. I am an integral. Yes. Blessed are you. Anyego Enterprises. Blessed are you. Nigeria is a powerful. The Kennedy. Senior brother. My chief for that way. My personal organ. Specialist. Even as if any I can see your brother. Ogonya ne make it day. Ugo fikiga. I need you.
First of all, let's see if the team step into my heart. First of all, on a confession, that's right. I'm ready now. I get to. Oh, man, I do something else already. First of all, let's do it. Let's do All right. Okay,
this is the family of Sukuda, okay, family of Abonima, all from River State. And for the Netherlands. Okay. This is from Bonima, Port Harcourt, River State. God bless you. Sorry. This is tradition. This is tradition. They will not put up by saying again tonight. You know? Alright. The family of Sukuda. The River State. Yes, okay. All right, okay. Okay, yes, okay. Yes, okay. Yes, yeah. Guitar is one from Oba. Or how the guitar over there to do it, and then go back and line us. I don't know. Okay. Thank you, Emperor. I do too. Thank you very much for coming. The number one citizen of
Also collection kingdom. Okay. Just family from Mbano. Yes, in the person of the Royal Highness. I saw the law. God bless you. I want our in-laws all the way from Imo State. We want to welcome our Igwe. The number one citizen of Osubolo, Asian Kingdom. You go to God. Carlos. Yeah? You have my. Yeah. Okay. This is number one citizen of our operation kingdom. Igwe Fale Secondary Church. Okay, the two. Here and there be council. Your hand in the Christopherus. Ese es el gozo. We're ready to go.
Igbo Fidelis Nnamdi Orushe. Aka kọ̀pọ̀jí aka. Aka nyò dìbò anya. Ụbọrọ bụ nsị. Ihe ego. Egwu dike na mbọsọ bichie. Here Kitabo, the #1 citizen of Association Kingdom. Igbo Fidelis Nnamdi Orushe. And his Supreme Council. This year, the balance of an Abatamaki. And a son of Abatamaki. Ajara wakelu ugbo ejogu na n'ọdụ ujara jiawo ọ na-emuru gburugburu ka ịbụ n'anụ ọhịa ebe ihe kokon gboribe onwe ya aga mba afụ mba onye otu ji na mba mrọ na onye abụọ na ahụ richa afọ bụrụ ibe ike ga-adị arọ ike gịnị niile ada eji aja ebi ihe ọ patapata ka ewu na onye onye bụrụ igwe nna ndị odogwu igwe nna ndị odogwu the Igwe of Osobolo. Aja wakanu kuwa jofuna no duai oye odi na wata chiba Igbo na yodogu Yesu godulabi ai abia Biko ebu na onye ọbụla na-abatakwo kịta ga-echere. Biko onye ọbụla na-abatakwo na-ga-echere. Yesu debunam oyi. Abia, Yesu n'ugbo brothers ye, Ogosi nwa na-ekwe. Still the #1 citizen of Association Kingdom. He will be of Osobolo. He will be there in Nnamdi Orushe. And his Supreme Council. Nice to pay their condolence. Inventory emeke ojaka na-eti n'ogbe akwụ ọchọkwa chọrọ onye karịrị ya ọ na-eme aka ka ọgbaji aka anya ka anyị otikwu anya ọda obie nnọdụ aka nnọnụ ọga ihe Huricha, afọ bụrụ ike ga-adị arọ ike ga na-edi ira ha eji aja ebi ihe ọ patapata ka ewu na ya onye bụrụ oke ọ ga-egbu onye the infallible water.
Okay, fair too. Gabano ozugbo. Oge eruo na nso. Go. Is on the best from Umudu Newi, all organized with the Canadian alone, and I should do them. The best more pocket and the Gabagabo is no Ishe Martin Ilona, Ishe Dimo Haji, because we go to 2 more minutes. Yes, Oberon and Dime Ilona.
ezinụlọ late Professor Ima Obienu from Nnewi ọrụ na ha batasịa ndị ọbụla ga-echelu ndị ọgọ abata ndị ọgọ na ndị gosi ndị ọgọ ya egbu oge n'ọgbọ so bikonu ndị ọgọ nya arụzi ndị asụrụ chelu ka ndị obere obere abasịa ndị ọgọ egbu oge n'ọgbọ mana na ama nghọta ya kita bụ ezinụlọ ndị be sorry Martin Ilona Ichie Dimo Haji from ebe ọzọ okoro ọfa nkịta mara ngwara atụrụ were kere ndị obere n'alụ ndị a na-ezinụlọ ndị be Prọfesọ Obienu from Nnewi gaba na ozugbo biko after ndị ọrụ na-aga n'ụlọ ya na-eti nke ọfịchọ ndị isi karịa na daskebe microphone na daskebe mic the best of my kind one on no. Get up okay, the deal on I get it on. I can look at them for them. I want to do so. Yes, the deal on us on the opposite. Professor Obienu from Nnewi. Yeah, I want to ask Professor Obienu from Nnewi. Obienu family. From the Mosopolo. I am not on the bell of the poor. All of the bell of the poor, but I said, I'm Nari ana fast ni ogoro si. For you go talk again this day. Debe Lord the poor. Kandebo be mu poor. Kandebo be mu poor. I can not go in this day. Never I am good. Never I am papa. Yeah, I want to be happy. Sorry. Family from Nnewi. From Nnewi. Okay. Hello, the Moore family. Because Ushe Wakile, because I'm talking about Ushe Wakile, because the other worker. Ushe Wakile. Biko. Yes, yeah.
Ọ̀gá bó ní bẹ́ẹ̀ lọ́ọ́ ní pọ́. Ọ̀gá kan lọ́wọ́ wọ́n kọ́ni àtúndì wẹ̀rẹ́ gẹ̀rẹ́ ní ọmọdé náà lọ́ọ́ ní bẹ́ẹ̀ lọ́ọ́ ní pọ́ from Nnewi. Sini ni ala de mọ. Àwọn náà ní bẹ́ẹ̀ lọ́ọ́ ní pọ́ lọ́sẹ̀ àpò ẹ̀ka náà bàtà ní bẹ́ẹ̀ lùchálù. Lùchálù from Nnewi ọ̀fẹ́. Ọ̀gá ọ̀dẹ. Elo de mọ family. Ọmọ ìṣúná ni ala de mọ. Ọjọ́ wájú àlọ́ de mọ. Ọdún ọgá yìí. Ọjọ́ ọdún ọgá yìí pọ̀. Ẹ̀yẹ́ lè lẹ́jà ní ọ̀sán ìgbà. Ọgọ̀. Ya, kìlọ̀ sí ni wọ́n dẹ̀ yìí. Ya. Kẹ̀kẹ́ kẹ̀kẹ́. Kọ́sùn kẹ́lu kí nínú wọn dẹ̀ yìí. Ẹ̀kọ́ ọjọ́ ìjọba Báwo ni wọ́n ṣe sí ọjọ́ ọ̀sán? Ẹ bá yà bọ̀ lọ.
Let barrister if you want to tap on and don't wind and up my body on. And then they carry here. Even yesterday night, I got a bag. I'm on the case. I'm on the white carry. Well, now I'm on the wine for Uncle Claire. Oh, yeah, and I'll get anywhere. Lagana, as an abonnator, you're getting a good night. So, what are the night? I see what I go where. That's Mrs. Richard. Wine up one day. So, the tradition. I'm going to pay today. Teach on Naya. When I'm Sena Kutebe, Madabano, I'm going to guess where money is away. Who goes to God? He came at Tabe Marana. I will name my nigga hard over here. We don't need any illegal standing or walking. Please. That's the people spraying Nigerian currency into 2 votes. Daddy, God bless you. I see you. After I don't remember, it was so love to. Would you do label? Yes. But I never find time and get at land the busy time who are the less busy. I go to go. God bless you. We can watch a while in our one there. And a logo. Mrs. Yes.
ejebe bie n'Aba ruo Mọbi si a na-afa amụta nwa nwoke Emeka bụ nwa afa o wee were mmelụ nwa nna m abụgo nna m mụrụ n'ụwa abụgo ma o were mmelụ nwa anyị na-akpa elu ọ na-adụ m ya na food nlote na mụ na ya na-akarịsị na food ọ na-agbawa m otu mgbọ ya na food eri anyị ji bịa n'iru ọgbọ ọ ga na-etu m afa dị iche iche ana m etu esolichie mba na-efu nnukwu mmadụ ọ na-etu m afa ma n'ije ụwa ọ nabara ụla anụ arụ owu anya anya na ebe ọkụ na-eche ndụ na ngwuru a ọ jipụrụ n'ọzọ na ọ gbajiri gbọjie na ikuku na-eku na o kwuru na ọ ga na-ekutezi ụmụ etu ọ na-ekute m na-ekute ndị mmadụ oyi ya na-atụ owukwa anya anya na unu ga-akpọ ọra ndị a ga-ene ụtarịrị nne anyị wee bịa anyị kwudola unu di unu akwa unu wee gbodo oyi anyị jikwa ọkpa na anọ wee efi wee bi ije were nkwụ oyibo mmanya nna m mụrụ m n'ụwa a na-aṅụ bụ Campari wee bịa tigbuo ego si unu wee na-egote ọjị anyị wee si unu deemenụ Chukwu gbaa unu ume ma Chukwu nalụ mkpụrụ obi ichie mba n'efu na ndokwa n'afa Chukwu anyị Jesu Kristi. As you bring around orang kami sikit kan, orang apa buru-buru. Okey beli, lalu. Apa nak kau lakukan? Okey beli, okey beli, okey kan. Kita pun sebenarnya Inspektor Rafael Alosier. Yes. Sudah kau kemana dia kalau pembeli. Ukuran.
Thank you.